Good afternoon, ladies and gentlemen. Good afternoon. The man is rank at that balaba biscuit. Onye ọbụla mara isi na eji ọnọdụ ebe a n'ụbọchị nke taata. Ọ bụrụ ife ọ bụ. Na nwanne anyị nwoke na ebe a bụ Obodo. So many people na-akpa akali ogoli. Na-asị na nwere ebe aka chịtara ya na aka achịlị gị arịgbe. Ọ na-emekwala anya oku taata. Na ọ na-eme supermarket ya bụ superstore. Ọ gwara aka ndị Igbo ji wee sị na onye ahụ kwana nga ma obu n'oyibo anarọ si na ada akala ụbọchị ma ọ bụ na chi ejiro. Onye Obodo is now a proud CEO. And unu nekwa anya unu afụ na ozu ka eme na ọ kwadola akwado na ema m iji ebe a na kwadi nwa dibịa na-agwali ọgwụ. O gosi na ọ dị n'Igbo dị n'oyibo. O wee na-asị m na m gwu na obi eti n'ụlọ eti na ife ga-eli eli na ife a ga-ala ala bụ bọkọbọkọ. Unu mana asị na Chukwu na-esi na anya bụ ikpe abịa wee bunye nwa ogbenye enu. Mana nwere ka ife na-eme ebe atata nwa esi wute atụnya bụ onye na-emele ebe bịa gwa anyị ka obi dị ya. Ọfụma ma ka anyị nọdụ ma ọ sị na ba. So the latest CEO in town. Bịa ka ya adres ya ndị bịa. Don't mention. Ozugbo na eme ndo isi ya na-ebu m. Ekene m unu ka usu wee dọọ ma. Unu ma m mmalụ unu. Eziokwu. Akwara na nwanne nya aka nsendere onye ọbụla message. So unu bịa na Chineke mere m ife ọma. Usoro m ọrịa. Yes, thank you. Ụfọdụ n'ime unu ma m n'ogbe a. Asọrọ enwere aka ọrụ onye dị jobless. Na-enwere future. Ihe ọbụla mee n'ogbe a anasị na onye Obodo. Ewufuo onye Obodo. Enwe ebe esoro oshi onye Obodo. Enwe ebe esere Igbo onye Obodo. Anasị na enwere aka ọrụ na efe na-azụ ama mfa ha si na-aka ọrụ today. I'm CEO. Wow. Everybody from me, CEO. Yes, the latest CEO in town. If you don't support, I have that well, I have you much like a man. Because my between I see that now, also. Now, Chineke is in the war here. Go and verify. Go and Caliboy supermarket a very big supermarket. Other shops and those are in Mba, nka package ya package. Ihe ọbụla ị chọ, ihe ọbụla ị need. So say I obele ife ka lebe mmanụ na magi, ana sị mba. Kala pụrụ ndị ime afịa nka. I be my bread, my milk, my tea, my tissue. My condom. Condom. Oh dear. And I condom about material condom. Bikonu. Tell friends of friends. My milk, my bread, my tea, my condom. Yes. Supermarket. I brought up like you, especially down on us. Now the count of 1, 2, 3, then you unveil. Okay. 1, 2, 3. Hey, what? Oh, if I get you, yeah. Obodo supermarket. Hey, it's your meeting contact. That's what we need. Like, I'm going to tell my friend that they go if I get you by now. Forget it. Do them. Hey, I can't. Chineke si n'ikpo ahịhịa wee bunite gị n'ikpo nsị. I like it on camera MC. Even go to the shop. It's all this even shop in Nigeria. Economy. I got me try no one here na ko eba. Obu no we hin we eba bu te ke rie na. Odi abona. Akwado la akwado. Odi abona ode unu tokoro mbita zo de sia. You like the medicine. Dia bu te he we do be ka Elisa Obodo supermarket. CEO. Ya no na ebe bi kenyu ni vedebe. Na no
si n'azụ na-eke na-eke ofu onye ekekwana ebe ịbụ ka o were gịnị bụkwa nka ọ na-adị nnọkụ n'ọkụ ọ na-adịkwu nnọkụ n'ọkụ unu ọgbana speed na-emerụ mmadụ ahụ ọ dị ka ọ weta ka ebe rice dị mmiri ka asa anyị nnọọ ka ebutezie nnu na-achụ aja okporo ụzọ osikapa elesi ọkụ akwa ị nọ ebe a na-elewasị ọnụ ihe a ga-ala keke bụ agha ka ihe na-emecha ụlọ ụma ọsị ya sọpụ ego ole ka m mepe anya ruru pịa ụtara shingom ọ na chọbebe si eweta ego ọ na ara fọta wee sefu ego ihe na-emecha ụlọ ụma ọ tụrụ n'eluigwe m wụrachi ngwa lienu m ọnwa mekwa ego ihe maka patronize ya m ọkọrụ si eme ndị ajọ obi onwere ihe na-emeta ụwa mma ike nye m ego 200 ewere mgbe aka onwere ihe na-emeta ndị mmadụ mma onye bụrụ inwelọrụ ọrụ mgbe onye my sweat mepee shop ọ na-ebe patronize m ọ bụla tonike na nke ọma wee mee ọfụma mgbe ma picture ise emecha sendere m ya na WhatsApp sendere m as document ka o wee kwalitere post wee ndị bara ma na shop adịghị ebe a amana nna agba mbọ ịnụ send me na WhatsApp send ya kịta anụ mpama picture may delete I will delete everything both the video and everything cholu isa come on ụwa mba ọkwa ị na-afịa come on mechọ na come on mechọ na nwa nọ ekwu anga ka ịkpọ ọta m ebe a welu mmele ibe ọchị ka ihe otu ndị gị eme mkpọ m sị na mbịa ma MC na kiosk ka ịkpọ m sị kiosk ya bụ n'anya inwe ike kparị mana agbala supermarket m kiosk don't try it onye obodo biko atry na ya onye obodo biko nya na fon ya bọbụ na nọmba m jide delete nya ọnwa mma ya nwere uru ọ baalụ m delete nọmba m ọ sị na ọ na-ekpe supermarket otubo even you my bosom friend isa akwa m emo enyi mere enyi no problem if free phone my taa mark today's date fear my return ama ndị mma fear my return ha si gị obere granite ka ha goru mana ihe eyi kwa supermarket shot by the Gardener Vigorous.